nwa n'azụ Isoko melika Isu mụlụ nwa kwọlụ nwa n'azụ Isoko melika na-enwele ọtụtụ isunu n'onwele isu ncheje na-enwele isu anyị ọcha na-enwele isu oji na-enwele isu awa na-enwele isu kwatọ na-enwele isu njaba Isoko maka mụ cheje abịa n'isu anyị isu dị mkpụkpụ asaa agba isu n'oche egbu isu na famela anyị teyeta ifulu ife anyị ji bụrụ odogwu ifulu ife anyị ji mụọ nwa kwọlụ n'azụ ifulu ife anyị ji bụrụ enyi kwọ nwa isu mụlụ nwa kwọlụ nwa n'azụ Isoko melika isu mụlụ nwa kwọlụ nwa n'azụ Isoko melika agba ebobi isu achala bụ isu mgbaneze bụ isu amanati isu bụ isu uminiko bụ isu mgbanukwu isu bụ isu obegu bụ isu agba isu n'oche egbu isu na fa bụ nwanne anyị agbata obi onye bụ nwanne ya ndị anyị nwere elika isu bụlụ ibu bụba na anyị pala aka isu nwelu mmadụ pulenti na anyị bụlụ ibu bụba ndị anyị nwere elika Isoko ma fụgo ụzọ n'anya okele nwanyị nwere n'isu elika isu so n'ife analụ oyolema ije ọgaranya bụ nwayọ nwayọ olue n'omume kaije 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 anaba kaleze ejebe kaleze ka mbuli igba mụ were kene His Royal Highness Eze Ogo Ambulus Okoriogbu Eze Ntu the second Onye uke 1 n'isu uminiko ka isi eje Honorable Coordinator Prince Udenwa Manta agba ebo ka isi eje Donatus Odi Njoko Chief Chinyelugo 1 N'Isokoma uminiko ka isi eje Chinasagu Chief Osofia 1 n'isu uminiko ka isi eje isu nwelu mmadụ plenty anyị nwelu mmadụ ọtụtụ isu bulu ibu bụba okele nwa anyị nwere elika Living News Chukwuka
Chief Nwakibia One Nisu Uminiko Kiseje Kanabo Nicha local government Habonyaka Mucheche Engineer Felix Ogboni Igboke Chief Odimma Ememma Isatala Kiseje Anyị nwelu mmadụ ọtụtụ Anyị nwelu mmadụ plenty Isoko Melika Isu bụ enyi gbọmma Isu mụlụ nwa kwọlụ nwa n'azụ Isoko Melika Isu bụ enyi gbọmma Agba Bobi Isu Isu Atala bụ Isu Isu bụ enyi gbọmma Mgbaneze bụ Isu Amanati Isu bụ Isu Isu bụ enyi gbọmma Uminiko bụ Isu Mgbanukwu Isu bụ Isu Isu bụ enyi gbọmma Obegu bụ Isu Agba Isu n'oche egwu Isu n'afa bụ nwanne anyị Agbata obi onye bụ nwanne ya Isu bụ enyi gbọmma Chief Chukwuma Odi Anyị choose Omezuola wa Ojimoke Mogo Isu Atala Kiseje Iso n'okele nwanyị nwere n'isu Dalụlinna Chief Ifesi na chi odi Amanatọ Kiseje Chief Sunday Chukwu Sonny Bright Abuja Kiseje Mgbanukwu Kisi ana Anyị nwere mmadụ ọkankụ Ndị anyị nwere elika Maazị Afosus Okorie The President General Isokoma Youth Association Ogbonia James Rogers Okoro Abusigbo Otule Omulako The founding father and the grand patron Isokoma Youth Association CEO Jamie Rogers Auto Company Limited Obunegu Obegu Isu Kiseje Echefugo kwem mmadụ dịka Ogbonna Emeka Emmanuel aka Nze Emeka GSM The coordinator Isu Youth Organization and coordinator Uminiko Progressive Association Kanjilo Fela Keneze Ada Queen Elizabeth Omo Obedience Dr. Ifeanyi Oji Mgbaneze Kiseje Kankenezi Ada Ego Bekee Ezi Ada Manato Chief Mrs.
nwoke ofu onye nyere ọla ọkụ nke a gosiri what a man can do a woman can do it better. Amana to ka isi eje ụbụrụ bụ ebe a na-anọ gị daalụ nwaanyị dị mma Dr. Chinedu Nwigwe Amana to isu ka isi eje echebugokwe mmadụ dịka okwu dịrịla n'uso okeke odogwu na isi okoma CEO Oki Multiple Investment Limited Lagos Nigeria ka nke n'ezi nwunye ya lọlọ nwaanyị mobi di ya Chebona Precious okeke ekene n'ezi oyi mụ Mr. Jude Johnson Chukwu MC JJC ọnụ na-ekwulu ọla 1 n'isu mgbanazi ikwu nne m ka isi eje afọmani aka onugbo mgbanukwu ka isi eje Chief Mrs. Ebele Ojiọgụ nwanyị bụ ife daalụno mgbede ijebe obodo oyibo ekwulu m nyekwu n'isi ụzụlụ ụwa anụ isu bulu ibu bụba ndị anyị nwere elika isu nwelu mmadụ pulenti aha o mme egwu onye amara agba okwe n'isi egwu nganga mụ bụ Prestobesi nwe isu ana m ekene ndị nọ na mba ofesi unu ga na-eje nabata ụkwụ ama mbụ unu ede n'obi isi ije ngwa ka nkene Honorable Francis Okorafor-Chukwu One Best na Canada ọ dị onye mfe nwa n'isi okoma Chief Fabian Osondu Igine CEO People's Choice Hotel Abakaliki Express Road Agbebo Onitsha Local Government Agbebo ka isi eje ekene kenelu mụ Ifi Uchenna Ifi Chik Global Merchandise Limited Nze Kana China Amana Tisu ka isi eje Onitsha Local Government Umisu Jemonu anyị nwere mmadụ ọtụtụ ịgba mụ kenelu mụ Okolo Cosmos Ramsey Ima Bishop Onowu na India The Lion of Isokoma CEO L&C Family Saloon CEO L&C Family Restaurant Ihu Eze Amanato Anyomisu ọ bụ ebe isi eje echefubokwe m ezigbo oliakụ Lucy Emmanuela Lecture Lolo
ọmaobi di ya Osodiemakụ ọmalịcha nwanyị Prince Tobes na-ekene gị Igbo m kenelu m ụdị ishe dịla ka ụdị Gingo DC Odogwu na Mumbai India ebe ahụ ka isi eje ọ sịrị m kenele ya ezigbo nwunye ọfụ n'anya Ọchụgo nwanyị m obi di ya Ogechi Divine Obetukwu Obingwa Local Government Abia Steeti ka isi eje ngwa ka m bụrụ egwu m kene Mr. Patrick Ibeabuchi Nwekani ya bụ Don China nwa mama Ebubechukwu ụzọ ya ka na-etu gị na gị na-eme ife dị mma ngwa tụolo m ya Ebubechukwu ụzọ n'Isokoma onye ka na-ekwu Ebubechukwu ụzọ n'Isokoma Sakrado nwa mama Ebubechukwu ụzọ n'Isokoma Don China nwa mama Ebubechukwu ụzọ n'Isokoma onye ọma dango Ebubechukwu ụzọ n'Isokoma Nigeria Ebubechukwu ụzọ n'Isokoma CEO Ebubechukwu ụzọ n'Isokoma IT Ebubechukwu ụzọ n'Isokoma African Restaurant Ebubechukwu ụzọ n'Isokoma Greater Noida India Ebubechukwu ụzọ n'Isokoma na ya si m kene Ebubechukwu ụzọ Mrs. n'Isokoma Lydia David Ebubechukwu ụzọ Nwekani n'Isokoma nwanyị mara obi di ya Ebubechukwu ụzọ n'Isokoma ezigbo nwa gị si m kene gị nwanyị ọma na gị mara mma dị Ebubechukwu ụzọ n'Isokoma Ebubechukwu ụzọ n'Isokoma eze oyi ka jọ nwa ebube ya ka o lesili anya si m kenelu ya eze oyi ya mwe bụla ekene ekene Chief Francis Ebubechukwu ụzọ n'Isokoma ekene ekenelu m the France Balusi Ojembe Nwilo ya bụ CEO Frank Itabis Limited Lagos State Nigeria Odogwu n'Eziagụ Enugu State ka isi eje ekene isi mmiri atatata isi mmiri adịghị atata emenumana na mmiri enwilo na mmiri enwilo manchanụ ọ bụ onye ka mụ na-ekwu Chief Okonkwo Sirialụ Chukwudị onye ama ama ya bụ mmiri na-ezolola wan na Male obodo otu onu ya isi mmiri adatata Malaysia isi mmiri adatata ahụ obodo ekwelugo isi mmiri adatata afe ekwelugo na mmiri enweliri isi mmiri adatata isi mmiri adatata isi mmiri wan isi mmiri adatata Ọnịcha Local Government isi mmiri adatata na Ebonyi State isi mmiri adatata nyawo akwa isi mmiri adatata One World Hotel isi mmiri adatata Independence isi Leya mmiri adatata Enugu State isi mmiri adatata nyawa ka bụkwa isi mmiri adatata One World Resort isi mmiri adatata Limited Abakaliki Ebonyi isi mmiri State adatata isi mmiri adatata nyawa ka bụkwa isi mmiri adatata CEO isi mmiri Alanda adatata Supermarket New Heaven isi mmiri adatata the President General isi mmiri adatata Ofobi Progressive isi mmiri adatata International Club Malaysia isi mmiri adatata member New Ella isi mmiri Social adatata Club na Malaysia isi mmiri adatata the Vice President isi mmiri adatata Ọhaneze ndị Igbo na Malaysia isi mmiri adatata ọkwa ya bụ isi mmiri o isi mmiri adatata
isi mmiri adatata ya si mụ kenelu ya isi mmiri adatata ezi Oliakụ isi mmiri adatata nwunye ya nke ọ fụrụ n'anya isi mmiri adatata Adanna isi mmiri adatata Okonkwo isi mmiri adatata isi mmiri adatata Ojugo isi mmiri nwanyị adatata ọma na Malaysia isi mmiri adatata Ojugo nwanyị ọma isi mmiri adatata n'Obeg Isu Onitsha local isi mmiri government adatata Ebonyi State isi mmiri adatata the managing director isi mmiri adatata Zalanda supermarket isi mmiri adatata New Heaven isi mmiri adatata Enugu State isi mmiri adatata ekene m unu isi mmiri adatata unu afụghị ihe m ji kwuo n'isi nwelu mmadụ na anyị bụrụ ibu bụba ọ bụ onye ka ị na-anụ ọnụ ya Christobers nwa mama odogwu amụrụ n'isu uminiko ka nsi eje Mgbaneze bụ ikwu nne m Ọhaneze m ekene